ọ Kpakpando ka ị na-ekiri Dr. Chukwu Okolo ọ ga-adịrịrị gị mma Chineke gọzie gị nnọọ mana ewe ka a ga-esi nọrọ ugbu a ka esi anụta ihe mere Kanu na nna ya maka na ajụjụ a bụ ihe onye ọbụla na-ajụ ihe a bịa mee obodo niile bụ n'ala Igbo onye ọbụla dajụọ ma ọha na eze pụtara onye isi ọha na eze pụtara oge a sị na ya nwee ike iji ọbara ya jere ndị Igbo ozi ugbu azi ma ọha na eze ozu onye na-ajụ ele ebe NNAMDI Kanu kedu ka ndị wepụtara onye isi ala kedu ihe onye isi okpukpere alakụba bịara ime mgbe ahụ ọ sị gị na ya bịara baị kedu ife ọ bịara makwa mgbe ọ na-aka gọvanọ Enugu ji wee si na onye ha chọrọ iwepụta anyị ma ife si n'okpuru gaa n'ife niile a na-emebi ife anyị bụ ndị nkụzi na-akpe entry behavior ma anyị na-achọ ịbata na ịkụzi ife na klaasị enwere ka ị ga-esi ibe ịkụzi ife fụ na ụmụ akwụkwọ dara mgba na-alara ụla enwere ike ịpụta ọ bụrụ na ụmụ akwụkwọ a bụ ndị laikiri ife gbasara erimeri ibido kọrọ ha akọ maka erimeri onye ọbụla enyecha anya na-ene anya ịkọwazi aka ife bịara ịkọ nọ ife mere anyị anaghị ma mgbe izizi a bịara ife anyị chọrọ ka ndị ọzọ soro anyị fụ ife anyị fụ maka o nwere ife ị ga-ama ịmasịara ife a wee nesi anya kwuo ebe ndị ọzọ amara asị na ịbụ onye alụ ya ka anyị ji gba kịta ndị Igbo afụgo ndị na-abịa ifụrụ na onye na-ederufe akwụkwọ mgbe o jere Lagos kwu nke okwu onye asịrị nwa ọkwa mgbe fajikwu ya na ọkwa onwe ya ka ọ na-ekwuru kedu ife ọ na-ekwuzi ife a so na ife dị na ife gbasara ọha na eze ma Chukwu ga-enye aka ka anyị wee nweta ofu ụbọchị anyị nwee onye ndu ga-abụ ezigbo onye ndu mana kịta o si dị Kanu ji onwe ya wee chụrụ anyị aja o nwere ife nwanne ya nwoke kwuru na nke gara aga ọ kwara ya ka anyị chanel anya si ebe Kanu ji onwe ya chụọ aja anyị ga-eji nkwado onwe anyị chụọ aja na ọ bụrụ na ebe a na-agba ife a na-eme na mgbe ọ na-eme ndị mmadụ kwesịrị itinyere ya aka kwado ya ma ndị isi Igbo onye ọbụla n'ọsọ onye gwara ya n'ọsọ sị ya a ga-eme ya nke a ga-eme ya nke ọzọ mana ebe o ji onwe ya chụọ aja ndị ọzọ ka ga-eji mana ife na-achọ ịgwa gị bụrụ onye nwanne ya egburu onye ezi ama gbugbu na ndị gọvanọ ala Igbo na ndị ọhaneze ndị otufa na ndị niile nọ na ndọrọ ndọrọ mere nzukọ makwa na ife mere mgbe abana fasịkwara na afa kpọọ Kanu na Kanu ama okwe bịa nzukọ amegide kpọọ Kanu Dozie Chukwu na prọfesọ Ben Nwabeze kpọrọ Kanu kpọgara ha Kanu bịa fana Kanu mechaa nzukọ fabidozie kpọọ Kanu Prince wee sị na fa ama akwa na ụdị ife a ka nwoke ma na-eme ndị ugwu wee fụwa wee ghara asị afa oge ọzọ eyizi ka abịa nzukọ ọzọ elu ha a na-eme ya unu si Kanu ugwu unu si n'ụlọ afụgo na ndị a na-achọ igbu ya na ife ozi ya nwetara bụ na ya si na fa nọchi ụzọ na fa ga-egbu ya na fa ga-ejide ya ma ụnụ ya unu yigharịgodi nzukọ a ka ife ka mmiri ruru elu gbatị ya ha sị mba nọrọ ebe a sị na Kanu na ama ngozi ife dịka ndị otu ya na Kanu bụzi onye na-eme ife ọjọọ ndị amị chetakwa na ndị amị si na Kanu fa na okwute ka fa na-agbafa onwekwe mgbe fa sị na Kanu fa ji egbe onwekwe mgbe fa sị na fa ji ogbunigwe na okwute ka a na-agba unu wee wepụ ọnụ o nwere onye ọkaikpe onye Yoruba bụ Olu Adekporowa ịkọrọ ha nọ na Lagos the man wee wepụta 30 minutes na channels wee sị na ifere ada eme ndị amị na fa ji ọnụ fasị na onye na-atụ okwute bụ terrorist ma ndị na-asụ unu bọmbụ unu asị ndị na-ji egbe agbagwosi ndị mmadụ na-achụ efi unu asị na fa na ife a na-eme n'obodo a nwanne bụ ekele dịrị Chukwu na Kanu ma ọ nwụrụ anwụ ma ọ dị adị Chineke Chukwu ndị Igbo ga-agọzi ya mkpụrụ obi ya ma ndubefa bụ ife niile o metụrụ aka ma ụmụ ya ga-abịa maka na ife o mere bụ o ji onwe ya chụrụ obodo aja mana ilekwa anya efu na ife na-eme na Kanu bịara dịka onye amụma o kwụsị ife a niile si na fa gafe abịa 2015 na dịka fa chọrọ ịchịwa ezigbo ọchịchị na ife fa chọrọ bụ ime ka ndị befa bụ ndị isi ka ọ dị kịta ife niile bụ isi niile a na-enye bụ ndị Fulani onye isi ndị uwe ojii oge ezugokwana o kwesịghị iritu na asị ya nọrọ onye isi ndị amị onye isi ndị ihe niile ndị nche obodo ife niile nke a ka mere kịta ewetara NIMDG asị na ọkwa onye befa anyị bịa alfa gịnị ọ dịkwugo mma na ndị middle belt na ndị ọzọ aghọtago
ife na-eme na ọ bụrụ ndị Igbo ka a na-achọ na ndị Igbo bụ bufa dịka isi kwuo ya oge Kanu ha na-eme IPOB ha na-eme akpọta ndị amị na ndị eke mana ndị ji egbe na-egbu ndị mmadụ na Benue na-egbu ihe niile asịzie ka onye uwe ojii jebe ebe a gịnị meziri na akpọghọ ndị amị ka ha je gbaa egwu eke chụmedie ndị a ebe ndị ji egbe ụdị ndị amị m ga-azị ya n'ụzọ na-abụ nke izizi bụ na Buhari si gị na ihe kacha ihe ya nwere n'ụwa bụ efi n'ọha nwe efi ndị a na-echekwa gị nwa na-ekwu ọ bụrụ gị nwere bịa kịta n'ebe anyị na-alụ ike ndị ga-abịafe abịa jide ndị na-echere gị ebe a mebie ịma mmeni nọ ife o mere nke ibe ọ bụla okwu anyị na ha nọ na kọt na ife anyị na-achalenji ife anyị na-asị na emere ọfụma bụ na fajelu wee welu ndị amị wee pụta ndị agha soja wee pụta na ọ bụrụ ihe ha kwesịrị ime na iwu enyere ya nwee ikikere ime ya n'uche m onye na-achọ ịkpa alụ ga-enwe ebe ọ ga-ejide aka ọ ihe a ka ọ na-eme mara ka m gwakwa gị ọzọ mgbe ndị a na-asịfa na ndị a na-abịakwa fakwa ewepụta ndị uwe ojii godi n'ọzi mgbe ndị Benue pụtazi si na oke gburu ha dị mma ka ha bịa ndị fa na-achụkwa abụrụkwa ndị afọ na ọkwa ndị Benue ka ha na-achụzi bụ ndị chọrọ igbu ndị igbukwa ndị na-egbufa achọwazi afọ so na ife a niile na anyị mụ ya na ọkakwụ mma ndị Benue ịma ife na-eme maka mgbe anyị na-ekwu ya sị na ndị Igbo ịma na ife chọpụtara na mkpali n'obodo a ife ịtọ nchọpụtara n'obodo a bara nke izizi na ife ịtọ bụ ife jikọrọ obodo a na-akpọ Naijiria ọnụ nke izizi bụ ịkpọ asị akpọrọ ndị Igbo ị na-akụ ife anyị na-akọ mgbe efu mụnwa emego human rights activism blow na national wee ozi ihe mfụ na 2012 ka ndị si n'ọbara ụlọ iji ebe a na-egbo mgbe m na m ga-abụzi onye Igbo na m abụzi onye Naijiria n'ụdị afọ ka anyị zọtagoro onwe anyị na be anyị wee hapụrụ ha ife niile fachọrọ ime nata nke a bụ so ihe mfụrụ ebe a bụ na ife na-eme fachọrọ egosi gị ịkpasa akpọrọ ndị Igbo ife aka a ga-egosi gị ozugbo nke ịbụọ mfụkwara bụ na mmanụ a na-amị na mpaka ala Igbo na ọdịda anyanwụ na ife niile bụ ndị ife ọzọ bụ n'obodo a Buhari bụ onye isi ala ozori ezo a na-ekwu maka ọsị amụrụ na the Sahara na chimeghe envelope na kama ha ga-ahapụ obodo a onye ọbụla adaba na ọkwa ejego na Sokoto na-achọ igwu ebe ha ga na-afụ mmanụ na-agbapụta ihe Chukwu enyere gị si agha eme ifamil bụ nke famil ịmakwana ndị a kaka obi emegide m na-asị dịkwa ọnọdịkwa na be anyị maka ụdị gị ka eji lụsi ọgụ mmadụ wee si na mba mmiri igbo ọcha wee nịrụ paịpụ na anị wee jee amịrị mmanụ isi ebe ahụ wee jee Kaduna ime ife omimi ife ogosi ife adịghị na a na-eti mkpu kịta bụ na ala na anyị dị mmadụ biko ife agosi bụ na anyị emerigo unu na anyị nwe obodo a o nwere onye kwuru okwu ewe ihe ọzọ ha mekwa na Kaduna ugbu a na-eme ndị Igbo bụ ndị na-eje na-atụbata ihe enweghị ihe dịka dry port mana eje na-alụ agaghị emepe nso nso dry port na Kaduna n'obodo a kedu ihe ị ga-ekwu gbasara nke a na agwa gị na ndị si na ha emerigo anyị ndị fụrụ ya soro ife ọsọ fafe eme fa na-esi iwu o nwere ife a na-etu n'ife amapụ ife ị ga-eme gị mee ọ dịkwa mma ka ọ na-adị otu a maka o nwere ka ọ na-abụ ife megide febifadịkayọ dị ka ha ghọziri onye ndị Igbo na ọgụ anyị na onye Igbo maka onye n'ọnwa anyị na be gị bụzi onye be gị o wee metụ ya na-arụ ọtọnụzi ya si he ewu na ya marakwa n'ihe aka ndị Igbo fụ nye nwa bụzi onye na-ekwutetara ahịa ọnụ si na ya bụ onye Igbo ha na ikwekwa m na ọ bụ onye maka onye n'ọnwa anyị ebe ọ dị ọ bụ onye ebe a mana mgbe ọzọ ndị be anya na-enyokwa anya anyị ga-anaghachi wee malụ ife ụmụ nwaanyị anyị mere anyị felego anyị nwa adụkwu anya na-emekwa ọfụma maka ọ bụrụ na anyị na-eme ọfụma anyị ga-eme ka ụmụaka anyị chọpụta na enwere ife kwesịrị na faje na-anụ ndị ilu anyị na ndị niile afa na-anụ bụ ndị ilu anyị n'elu onye Igbo ife onye Igbo chapụrụ achapụ bụ onye nwaanyị ndị ga-anụ ya bụ ndị na-abụrụ ndị Igbo ịfụkwa fafụ na ịma ife fa ga-abịa nụ ọ bụrụkwa na ịfụnanya dị mana fa ga-anụ ndị Igbo chugodi m ịfụ ndị bịara ọgbanye ịma afọrọ ndị ugwu bịara ịsa obodo nna ife obodo nna fa na mgbada emu mana ịfụ onye Fulani sigodi ya lụ n'ụmụta ka o si wee jọọ njọ ọ makwụghị ịma ri elu o nwere ife ga-eme
maka na ndị befe agwagofa ifo omiri ifo oyi na ifo dịka ya mana ndị be anyị bụ onye nọkwala ha ji mgbe ụfọdụ mgbe anyị na-efe a na nna anyị n'afọ 2000 afọrọ ndị febụl tupu anyị nwa bịa falụọ ebe a ya na ala ha ji bụ ala ha ji nyecha ya ego mgbe ọ nọ n'ala ha ji ebidote ebe afọ asị na ahụ na ahịa n'ebe ihe o ji bụrụ nwaanyị nọ ọbịa a na-achọ na ala ha ji mere afrọzie fa na-eme ha n'ụmụ echi ma ụmụ be anya mana ege ntị ife anyị ga-eme bụ ndị niile na-anụ ozi ma unu biko ana m eti mkpu okoroko ọnụ onye ọbụla lue nya gwawa ndị nke ya na ndị abụrọkwa ndị onye anyị na ha bụrọkwa ụmụnne anyị na ndị ilu anyị ka fabi mana ya mana agwafa na unu bụ ndị ilu anyị mana ha bụ ndị ilu anyị onye ọbụla mara ka ị ghara ebe ije tụrapụrụ ya onwe gị maka na onye nweta nwanne gị nwaanyị o nwetago gị nwere ife ị ga-eme nwanne gị mgbe ebe niile ike gị dị n'ife dị ya bụ ife ọzọ nke ịtọ m fụkwara m ji wee sị gị na ndị ama ife ịta bụ ife ji Naijiria ọkwefu mmanụ ọkwefu ịkpọ asị afọ ndị Igbo na egwu bọọlụ o nwere kọmishọna polisi nọ n'Enugwu mgbe nwanne o nwere ife mụ na ya ji abịa ego a na-agba bọọlụ na-asị ya ka esi rapụzie efere anyị ọ sị m na a na-agba bọọlụ na-adịghị ya commit any kind of crime kama agbasịa bọọlụ na-ama onye akọmiti bịa mana mgbe a na-agba ya ma onye ori ma onye ama chọrọ ikiri bọọlụ anọsọ ofu ife jikọ ndị Naịjirịa ma ọ bụrụ na ọ bụrụ ya ndị anyị kwesịrị ịma na ịkwa asị ka ya kpọọ ndị Igbo nọ ya kwesịrị a na oge ndị Igbo ma na fa ga-abịa dịka ọnụ kwukwu azụla ịma na ife niile fa chọrọ na obodo abụ Naịjirịa fa enwetasị gị ịma na ọ dị ka oge ahụ oge ọhaneze nke na-achị ugbu a batasịrị ọfụ nke onyeisi ha bụ onye nze John Nneyawodo na ọ bịa adịzie ka ndị Igbo bịara iji ofu onu ekwu ọ bịa na-ekwusi okwu ike mgbe ahụ mana ihe m chọrọ ịghọta ugbu a otu niile dị iche iche otu nke na ala Igbo Development Foundation kedu mbọ ha ga-afụ na ndị Igbo na-ewepụtara ndị na-ekwuchitara ndị Igbo na-abụghị ndị na-esi n'azụ ndekene nke a na-eme ugbu a ekwu ọzọ ndị dịka Ọjị Ụzọ Kana na ndị nọ n'otu ndọrọndọrọ ọchịchị na-asị ugbu a hawa na onwe ha agaghị ekwu ihe ọbụla gbasatara ga-eji chekwa Igbo ije na otu ndọrọndọrọ kanakwa ugbu a ndị dịka Dino Malaya ọkwa otu ndọrọndọrọ ha nọ n'ime ya na ndị nọkwa n'otu ndọrọndọrọ a ma Sani nke Kaduna Shehu Sani ha na-ekwu arụ na ihe ọjọọ na-eme n'obodo mana ha gaghị abụ nwa ofu mkpụrụ onye Igbo na-ekwuchitara ndị Igbo ewee ka esi kwubu ihe na-eme ndị Igbo ọ bụrụ onye Igbo gbapụrụziri azụ si mba na ihe niile a na-akọ n'ọha ọ bụghị icheta na ọkwa onye Igbo ji esi na NNAMDI Kanu na afụrụ ya na obodo oyibo kedu ihe ga-ekwu gbasara ndị ka m ga-esi zaa gị ife abụọ o nwere mgbe mụ na General Joe Achụzie nwere nzukọ na-abịa n'Ahaba Ikemba Ahaba mgbe anyị abịara m efu ya n'Ahaba na bịa anyị na-ekwu o nwere ebe Ikemba gwara m ọ na-abụ ife niile a na-eme na-echeta ọ sị m nwa m nzọ sị m na mgbe anọchi ọgụ maka o nwere ihe njọ ya ọ sị ihe nwa m na onwe ihe ya ga-agwa m tata na mgbe anọchi ọgụ na-ejide ndị dịka m na mgbe a na-anọ ọgụ asị na-egbosa ọgụ sị m ka ya gwakwa m emerighọkwa anyị na emerighọ ndị be anyị m ji echu ebe niile m edere ihe gbasara ka obodo si dị ma o nwerego ebe m nọ na-asị na ndị nụchara ọgụ na-asị no victor no vanquish n'ihe eji kwuo ihe a bụ n'afọ ụdị ike ndị be anyị kpara ife asị nọ military nọ police action a ga-enye ndị be anyị ọnwa na-abụba akwụsị bụ ife emegidere ọ bụrụ na mba ụwa abịara anyị achụpụ ndị a nọọ ya ka ha ji wee kunye ugwu wee sị na ọ bụkwa na-asị na ndị nke mere ma na ife ama na-ana n'obodo ewee sị ka abịa ewee dozie sị mana mgbe a na-ana ndị a na-akpọrọ ụmụ nwaanyị anyị na-akpọrọ ụmụaka dị ihe dịka site n'aha isii wee lụọ n'aha iri na abụọ na-ana na ha mara ihe mere ha na-asị na these people na ndị anyị na-afa na-eme ife afa na-adị edinakwuo ụmụ nwoke ibe ọ ife na afa na-aghọta nke ụmụ nwaanyị fa na-akpọ mana nke ụmụ nwaanyị na ọ na-agba ebe niile anọcha agha onye meriri ibi a na-akpọ nwaanyị fe oke na nsogbu adụrụ mana nke ụmụ nwoke kwa n'ọzi mgbe o lụrụ ife dịka 1982-83
ka ha fọrọ ife niile ha ji mee ndị a ewee nyefee ụmụaka afa kpọrọ o wee nyefee ego ọ sị na abịara nzukọ ndị ọhaneze mgbe ọ ka bịara ọfụ a na-ekwu ka a ga-esi wee mee ife ga-abụghị ọkpụrụkpụ ife obodo na-eme n'ife ọzọ fafọ bụ na onye nke a na ofe onye kụnye ndị Igbo n'ifu na-ekwu amaka ọ sị m na mgbe a na o nwere onye ga-enye gị 5,000 naira na ya ga-enye ndị Igbo 10,000 naira na ya ga-enye onye nke 50 fatiwe eberozi na ego afọ na enyere ya mala ụtata na sinsa ụdị ndị a wee bụ ndị na-abịa akpasa ife obodo na-eme ndị na-abịa alafu ndị ọzọ na ọ bụrụ kezi ọlụ ndị a ka fa na-alụ ife eji nyefe ego enyere fa kedu ife ndị a niile efe ọ na-alụ kedu ebe fa si nweta ego fa ma ị na-enye anya na ife eji nyefe ego ka fa na-alụ ife ọzọ ndị a fụrụ ndị ilu anya fụrụ kịta na site na ihe NNAMDI KANU na ndị otu ya mere asịkwa m na Kanu bụ senti mana mụnwa na-ekwu na Kanu bịa lụọ ọrụ Chukwu ziri ya ana ọlụtaka ya mma ya bụ ndị a na-ekwu ihe aba na-ekwu fafụgo n'onwe ndị Igbo ị ga-abịa sefa na-ele ego wee ripụta ndị Igbo fa ama we onye fe nyecha ha nsogbu karịa ebe Kanu nọ o nwere ife ma ama kwuru Igbo okwu a mana afọ ma o nwere onye isi ha gwara m na ya marụ na ndị Igbo n'ogwego ndị pụta maka uchefe abara ịgha onye Igbo ego na ntị ife esi ya mefe uchefe abara ha afụchago anyị ụmụaka ndị otu anyị wee bịa sị na ife anyị ji eme ya bụ na ya mara mgbe anụ ọgụ wee si onye na-ekwe maka onwecha ndị isi ndị Igbo a nọ na-ekwe ọrụ bụ ụmụaka unu na-eme ife ahụ na-eme unu anọrọ mgbe anụ ọgụ rue msị a na-anụkwa ma ọgụ a wee nwụrụ na ọgụ a wee bịa ọzọ ịkọsikwara m ụdị ife a na nso n'ọgụ n'ọgụ ma bụ onye na-anụ ọgụ ọ sị na ya maazị ebe nke nsị aga na ya ghọtaghị na ya na-ekwuzi mụsị ijizikwara maka na ịtọ m na-eme ịmarakwa ịtọrọ mmụọ m nwere ike ịtọ arụ nka na mụọ kwenyere na enwere ife dịka ịlụ ụwa so na m bịa bụ mgbe a nọrọ ọgụ m si chọrọ ka m mepe arụ m wee gosi gị mgbọ ebe a gbara mgbọ tupu si wee nwụ wee bịa na ska ya ka dị m na-arụ ga-ekwuzina na apịa dị m na-arụ ga-ekwuzina wee mechie ọnụ ife m na-agwa gị bụ n'ọrụ esi ife aka na-alụ mana ịma ka Chukwu si wee kee ndị Igbo bụ ihe na-enye aka n'ife niile ọ bụrụ na ndị Igbo bụ ndị ọ na-abụ ime ebe ife ọjọọ ofe mmepụ ya ọbara mgbe e mepụrụ ofu onye na onye ọzọ ọbara ndị ọzọ atụ egwu mana obodo dị ka o si dị kịta o nwerekwa ife ha ga na-eme ife a na-eme maka na imesịa ife o nwere onye jụrụ gị esi kedu ife iji mee ụdị ife ị ga na-eme so na ife anyị ga-eme bụ na anyị ga-ewepụta ọnọdụ anyị ga-eji wee na-ajụ ndị ọchịchị esi na ife unu mere unu emetarazi ọ bụ na ya emere ya ịma na nsogbu ga-adị ọ dị mma ka anyị na-ekwu ewu ife ọzọ ụmụ alụ akpagasịrị dịka ugwu ọcha ịrụtụgasịrị aka na Gowon jere gwa ndị Cameroon na ha ye ha ife ka esi na mmiri si Cameroon bata na ha batasịa ka e wee nọ anya na a ga-enyefe ha Bakassi emechazie ewee na Bakassi ya mana ewe ozi ndị na-ajụ ese ndị ahụ a na-ara na ha kedu ihe kpatara na enweghị ndị Rivers wa na ndị Igbo na ndị ọzọ na ndị Middle ka ejikọta aka ọnụ na-ajụ ese si gịnị mere ndị a bụ ndị nke ha kedu ya ga-eme ọ bụrụ gị ga-eje bụrụ onye Igbo nwụrụ ala nne ya ọfụma ije jụọ ese ife ha mere na-achọpụ ndị Bakassi jụọ ese ha kedu ife ha ji lee nwanne fa ọrụ ndị Bakassi lele anyị ka e wee mee anyị ka anyị dị landlord na anyị amara ejenwe ebe mmiri dị maka na mgbe a nọ na mmiri ka esi ebubata ngwa ọgụ nọ na mmiri ka esi ebubata ndị nọ na mmiri ka esi ebubata ndị na-abịa anụrụ anyị ọgụ fa wee mee ya mere ya ewee bụ na mgbe anyị nwerozi ebe anyị si apụ n'ọsọsọ na ịgba na edofe agba gị bọmbụ ndị mmadụ ekwerozi ebubatara anyị ndị ọgụ wee bee ọgụ ebe fa wee gharịpụ ha ịgbara na ọ bụrụ na ị gharịpụ nwanne gị onye gị na ya mere kwekọrọ ka ị gharịpụ nwanne gị ga-ama na ebere nwoke na ebere ezigbo mmadụ so olukwa na ọ gharịpụ gị mara na onwere onye ga-adresị gị ọ ife mere ụfa ana mmasị ha m tọọ na o nwere ife mere mana ọ ga-enyere anyị aka ka anyị mụta ife maka ọ bụrụ na anyị ji ya mụta ife ịma na ndị agharịpụrụ Kanu ama agharịpụ ya ịma na ndị agharịpụrụ IPOB ama agharịpụ IPOB ịma na ndị a na-agharịpụ ụmụnne anyị ndị Igbo ndị ọzọ ama agharịpụ ha maka na ọ bụrụ na ịma na onye gị na ya na-eme ife bụkwa ife ya ka ọ na-achọ na ọ fụrọ dị gị n'anya na ọka ọ ghọrọ ya gị ịmakwa ụlọ ife mere ifrọ na asara dokubo ị na-eji ife niile ọ mụ na ya bụ oyi na
Twitter ife o mere ha na afụ asọrị the last thing o kwuru bụ ọ sị ndị munchi ọ bụ unu bụ ndị gborogoro bịa na-egbu ndị Igbo ka ezi ebe gborogoro na ahụ gborogoro na befa dị ka ndị Kanu a na-egbu efi ebe a nwere speciality ka esi egbu dị ife ọ ka akpọtara fa bịa gbuo ndị be anyị maka na igbu ife na-atọfụ ụtọ. Ọ dị mma otu ọ dị ugbu a ka anyị na-apịachi ya ala Igbo Development Foundation oge a ga-esi wee nchekwa wezie ka Igbo ga-esi wee nọzie wee si mba na-ewegoro ndị a ga na-atụ egwu n'ala Igbo otu Kanu ji pụta ugbu a ọ dịka emegide ha ị na-atụ anya na aka nwere ike iweta ndị Igbo ga na-echekwa n'Igbo ga-eji amamihe ndị ọzọ amara na ịkpa onye Igbo aka na ndị Igbo ga-apụta jụọ ese ya. Ebumnobi anyị mgbe anyị bidoro ala Igbo Development Foundation ebumnobi anyị bụ ihe anyị kpọrọ iji ntụmaka ndị Juu ji wee mee onwe fa ọkwa mana ndị Juu nwere mgbe fa nọ na fe nwere ebe obibi fe nwere ebe ba na ha ndị Juu megide ife kịta ha nwa bụ mba nke isi ihe kacha shi ike n'ụwa ana ị na-ekwukwara ihe kacha shi ike n'ụwa inekwa anyị ife na Amerịka na-eme n'ọkwa ndị Juu inekwa anyị ife na Germans na-eme n'ọkwa ndị Juu inekwa anyị ife na ndị Britain na-eme n'ọkwa ndị Juu ife niile a na-eme n'ụwa ma sayensị ma ahụike bụ ihe nọ ndị Juu so ebumnobi anyị bụ na ọbara onye Igbo ga-abụ acid mgbe amata aka na imetụ ofe onye Igbo aka anyị gbuo 5,000 mmadụ na gboo enwe hapụ anyị n'ọka ndị Juu si eme ọ ga-elu onye anyị ji nwayọ na-eme ọ ga-elu izu ụka gara aga ka m nọgidere wee sị ka dị maka onwe onye jụrụ nwandọtị dị ka afọ ofu oge si nwanne ife niile anyị na-akọ kedu ihe ga-abụ ideology ya bụ ife ọnụ ga-ekwe n'ime okwukwe anyị ga-eji wee na-anọ ọgụ anyị na-ahụ si na ndị Juu si na nke ha bụ Zionism na onye ọbụla ma ndị echi ya izu ụka gara aga ka ihe batara m n'obi m si maka abịa m na-ene anya mgbe nchisi ọzọ o nwere ihe a sị m n'eze wee sị na ihe bụkwa na ọgwụ ihe niile anyị na-ebu nze m sị na mgbe ọ ga-eru nọ nze bụ ọgwụ ga-abụ awa ideology maka na ife na-adịrọ mma sị na ọ dịrọ mma ebe ọ bụla ị na-eje n'ọhịa ga-agwọ ihe niile na-aya gị n'ife anyị ga-eme and anyị ga-eme ya na ọ ga-eru Chineke ga-eme ọgụ ọ bụrụ na anyị mere ụmụaka anyị ga-enwe nwa m nwoke kịta ọma ebe niile a m na-ekwu ebe a m bịara ọ dị afọ 5 mana mgbe m na-eje ebe a m sị ya na-ekwu ife m na-eje ada ama ma nna ya natọrọ isi ebe a jebe isi na ihe m kọrọ ya nwunye m na-asị na m na-akọkarị nwunye nsị ya mba na ọ na-abịa isi iche na ọ na-abịa isi mgbe a na-eme ịbịa mgbe a na-etunye aka ọ ga-ama onye kwesịrị itunye na onye kwesịrị itunye maka ime ya ụmụ anyị ghọta ọka ndị Juu si eme ya fa na-eri nri fa na-akọrọ ụmụfa fa na-eji ugbo fa na-akọrọ ụmụfa a na-eji akwụkwọ fa na-akọrọ ụmụfa ife gbasara ndị mefa ọ bụrụ na anyị eme ya fa aghọta na enwere ife ọzọ na enwere onye ọzọ ga-enyere anyị aka na ndị Igbo na nwanne gị bụ nwanne gị so ebumnobi anyị bụ na anyị ga-esi dị ike karịa ndị Juu ebe anyị nwere ana ebe anyị bi ma ya bụ ndị na-enwere ana ebe fa bi na ife omegbu mmadụ ole Chineke adịghị agbanwe obodo maka na igburube mmadụ so n'aka na mmadụ ole nwere ezigbo nkwenye na-agbanwe obodo na ọ ga-adị ịgwakwa gị ọzọ nwekwa ihe mere IPOB n'ụdị afọ IPOB si bụ na after 18 November ife Kanu gwara anyị mgbe anyị na ya na-ezukọ na faka ya aba na anị wee mewe ịma na the first phase of ife na-eme na fe emesigo so na ọ dabaziri ọ dịka ọkụ daa ibe ọdụrụ anyị mana ndị mmadụ na-eche n'ọnyụ na ebe ụdị ife ha na-akarị njọ bụ mgbe ọ dara ibe ya bụ na amamihe ka ejiji aga ndị ọkịta ka ndị ọzọ bụ ndị Igbo maala ife na-apụta. Ọ dị mma dọkịta ụmụ nwa na-ekiri gị na mba ụwa niile ugbu a kedu ozi ị ga-ezipụrụ ndị Igbo gbasara ihe niile a na-eme na Naịjirịa nakwa n'ala Igbo ka ha wee nwee nkwado ọkachasị Kanu si eme ya n'ala Igbo Development Foundation ha ga-achọ ịmata ebe a na-aga na okwu ịgba ume ị ga-agba ha? Ụmụnne m mụnwa na ndị otu anyị ndị ala Igbo Development Foundation si na anyị na-esigo anya wee fụ na ka obodo dị
na ndị Igbo rapụ na ife a na-akwado ndị Igbo bụ ka a gazi inwe ife a na-akpọ Igbo mana Chukwu kere Igbo o wee mee na o wepụtara anyị wee nye anyị ụdị ikikere o nyere anyị onye ada na mba na nke anyị bidoro agwago m unu na ebumnobi anyị bụ na ndị Igbo ga-adị na anyị ga-adị na egwu ga na-atụ mmadụ na anyị ga-anọ wee zuo ihe Chukwu kere na ndị Igbo kwadoro ndị Igbo na anyị ga-abụ adịghị ọ kwadoro na anyị bụ na anyị ga-amala onwe anyị wee wepụta ihe niile anyị kwesịrị iji na-enyere ụwa aka na kịta anyị ebidobeghị ya ịna-anya n'ebe niile mba ụwa na o nwere mgbe gara aga m na-agụ ndị ji patentị bụ ndị Igbo na Amerịka fakalị ebe niile ndị Igbo na-alụ oge ndị ala Igbo Development Foundation jere UN last year anọfakpa okpu anya mmadụ pụta si ya unu bụ ndị Igbo ọ na-alụkwa na UN asị na ya fụrụ okpu na fa mmanụ ụmụrụ ndị ọzọ na-ekpe o wee bịa gwafe ife agwarafa anyị ji wee bịa ụwa wee n'ọnụ anyị kịta ọ bụrụ na o nwere onye be anyị nọ ebe afọ a ga-agba so na ife m na-ekwu bụ onye ji nke o ji wepụta ka anyị wee zụọ onwe anyị na anyị nọkwa na oge ọ ga-agba ọ bụrụ na o nwere ife anyị mere kpochapụ anyị mana ndị Igbo niile n'ebe ọbụla fa na weta nke fa ji jikọ aka na ife ndị ADF na-ayọ anyị were aka jikọ aka ọnụ ọsọ ga-ata n'obodo o nwere ozi onye egwu ga-ekwe andị ndị obodo amama na ọ bụrụ na ndị Igbo ejikọwa onwe ha ọnụ ka ugwu azụza na o nwere ebe ha nọ ndị Igbo so ife na-ayọ bụ ka unu nwee olileanya na o nwere ndị pụtara kịta ọtụtụ ndị nọkwa n'ala Igbo kịta na-achọrọ iji ego wee lee nwanne fa na onye ndị ilo gbara gburugburu na-eche ndị ya nche anyị ncha bịa wee jikọta onwe anyị ọnụ ka ugwu azụza onye wejide nke o ji ya wepụta iwepụta ya enye aka enwere ndị be anyị nọ si n'ọrụ dị iche iche na mba ụwa niile ọ bụgodị na ọrụ ga-enyere ogo efe na ị ga-ekwu o nwere onye ị ga-agwarata obi agwa anyị amara ka anyị ga-esi wee ze ndụ ọ dị mma achọghị ịgwa maọbụ ịbata n'ala Igbo ugbu a maọbụ irute gị mara ihe a na-eme n'ala Igbo maọbụ kwado maọbụ ịbata n'ala Igbo kedu ka a ga-esi rute maọbụ bata ala Igbo kedu akara a ga-eji zite ozi ọkachasị ndị nọ n'ala Igbo ndị nọ na mba ụwa dị iche iche www.alaigbo.org then anyị nwee nke a na-akpọ ịchọ izigara anyị ozi n'email mana nke a ka m nke izi ahụ kwụ webụsaịtị anyị negodi anyị mara ihe ụfọdụ anyị na-eme ofe ụfọdụ anyị tinyesiri ebe anyị ghọta anyị ịchọsikwa izi anyị ozi ịkpọ ideela anyị email alaigbo.df@gmail.com ime ya anyị ga-ezighachi gị ozi ndị nọkwa n'Enugu anyị nwere ọfịs anyị na nọmba 1 Idemili Street Independence Layout anyị nwekwara ekwentị 08033497985 nwekwa ọzọ 08023455681 nwekwazị ọzọ 08035372962 ime ya anyị ga-ajụ gị ihe ọbụla and anyị chọkwara imepe ebe niile ka onye ọbụla bịa ka anyị wee mee ya anyị kwesịrị ime ọrụ ụkarị adị ndị na-alụ ya pere mpe anyị chọrọ ka ndị ọzọ ka anyị jikọọ na aka ọnụ anyị jikọọ aka ọnụ ndị ilo anyị ga-agba ọsọ ọ dị mma Chineke gozie gị ọ ga-adịrịrị gị na mma mana ekwentị nke ikpeazụ a ga-achọ ka amata ekwentị ahụ ọzọ ka ị kpọọ ya nwayọ nwayọ maka ndị na-ege ka a wee depụta 08035372962 ọ dị mma ọ ga-adịrịrị gị mma ụmụ Igbo anyị na-akpara ụgwọ ugbu a bụ Dr. Chukwuma Okolo Dozie Chukwu Okolo Dr. Dozie Chukwu Okolo bụ onye na-akụ maka ọdịmma ndị Igbo na-agbasakwara ozi na-edere ndị otu ala Igbo Development Foundation akwụkwọ ego na-eji hazie ya biko ọkammụta anyị na-asị ọ ga-adịrịrị gị mma Chineke gọzie gị mana ọzọ tupu anyị na-apechi ndị Igbo ga-ewere onwe ha ọ dịgo nso anyị sị na ọ dị nso anyị sị na ọma dị nso mana ọ bụ ma anyị ga-enwe onwe anyị ga-enwe onwe anyị maka na ife echele echiche ya bido ya ife a ga-agba ọsọ a ga-agba 100 miles ebido ya tụpụ ụkwụ a ga-agbara ya n'isi anyị atụpụghị ụkwụ anyị ga-enwere onwe anyị ma ọ sọrọ mmadụ ma ọ sọrọ mmadụ ma ọ sọrọ ndị ilo ma ọ sọrọ anyị ga-enwere onwe anyị Chineke gọzie gị ọ ga-adịrịrị gị mma ise